Otodrenu Jesu tata boka nke 18 n'oge na-adanyeghị n'emume afọ nke mbụ na-arụ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile na ndị niile anyị na ha ga-achụ aja Maasị tata. Na aja nke Maasị tata, ezinụlọ Fidel na Ihunne Osiji na-enye Chineke ekene na-ayọ ngọzi na amara ya n'isi Ihunne Osiji na Amarachi Osiji, ndị nke na-elote mgbe eji were nwa ha. Ezinụlọ David Akụnwafọ na-enye Chineke ekene na-ayọkwa ngọzi ya niile na nchekwaba ya n'isi ndị be Akụnwafọ niile, ndị nke n'obodo a na ndị nke nọ n'ụlọ na be anyị bụ Naịjirịa. Remi mmadụ ezinụlọ ya na-enye Chineke ekene na-ayọkwa ngọzi ya na amara ya n'isi Remi na nwunye ya bụ ndị nke na-elote arọ 15 ha ji wee were di na nwunye, wee na-ayọkwa ngọzi Chineke n'isi ụmụ ha. Helen duru ihe sie na-enye Chineke ekene n'isi ezinụlọ ndị be ihe a na-achọ niile, wee na-ayọkwa maka mkpụrụ obi Edwin Ogechukwu ihe a na-achọ. Emilia Ọnụọra na-ayọ maka mkpụrụ obi papa ya Alphonsus Ọzọemena ụgwọ. Francis na Dorothy Abamgbọ na-ayọ maka mkpụrụ obi Cecilia Obutọ na Cyril Ume. Marius na Eugenia Akọ na-ayọ maka mkpụrụ obi mama na papa Marius, Patricia Akọ na Patrick Nwogu, ndị nke rapụ n'izu ụka n'ọgbụrụ agwụ. Ka mkpụrụ obi ndị niile ndị anyị kpọrọ nwụrụ anwụ, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke Maasị tata bụ ụkọchukwu anyị Jude Umeobi. Keta ka anyị were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe.
site n'ikwupụta nke anyị. Onye bịara n'ụwa ịzọpụta ndị lọghara elogha, onye nwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịdọghata ndị mmejọ, Kristi mee ebere. Onye nọ n'aka nri na na-arịọtara ndị Chukwu arịrịọ, onye nwe anyị mee ebere. Ka Chineke jikere na-emere anyị ebere, gbaghara njọ anyị ga-eduru anyị na ndụ ebere. Otuto dịrị Chineke n'elu kacha elu. Ka anyị rịọ arịrịọ dị nwenụ nọnyere anyị bụ ndị ezinụlọ gị. Anyị na-arịọ ka i site na nnukwu obiọma gị na-emere anyị ihe ọma mgbe niile. Anyị na-aṅụrị na ịbụ onye ntọala na onye ndu anyị. Biko kwụrụsie anyị ike na amara gị, ka ị na-echekwaba anyị bụ ndị ahụ i kwusiri ike n'okwukwe na n'ịhụnanya gị. Site na ndị nwere anyị Jesu Kristi nwa gị, onye gị na anyị dị ndụ na-achị ịdịkọ n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa atọ ụwa niile. Amen.
amụma Aịzaya. Geenụ ntị, ọ bụ di nwanne na-ekwu. Ndị niile akpịrị na-akpọ nkụ, bịanụ na mmiri. Ndị niile na-enweghị ego, bịanụ nara nri ọka rie. Bịanụ ṅụọ mmanya na mmiri ara na-akwụghị ụgwọ, na-etufughị ego ọbụla. Kedu ihe unu na-azụfusi ego unu n'ihe na-abaghị nri? Gịnị ka unu na-azụfusi ego ụgwọ ọnwa unu n'ihe na-anaghị eju afọ? Geenụ m ntị nke ọma ka unu wee rijuo afọ. Unu ga-eji ihe mara abụba rijuo afọ. Na-erue n'anya ute m. Tọọnụ ntị n'ala ka unu were nwee ezi ndụ. Mụ na unu ga-agba ọgbụgba ndụ ahụ dị ebighị ebi maka irite uru ahụ dị na nkwa ekwere nna unu David. Okwu nke ose bụ abụ ọma na asịsa. Ihe anyị ga-ata bụ aka nke onye nwe anyị na-azụ anyị. Ọ na-aza anyị okwu na mkpa anyị niile. Zaa aka nke onye nwe anyị na-azụ anyị. Ọ na-aza anyị okwu na mkpa anyị niile. Thank you.
nsogbu ka ọ bụ ahụhụ ka ọ bụ mmegbu ka ọ bụ agụụ ọ bụ ịgba ọtọ ka ọ bụ ize ndụ ka ọ bụ mma agha abịa n'ihe niile a anyị karịrị dike ọgụ n'ihi onye ahụ hụrụ anyị n'anya mana o were anya na ma ọnwụ ma ndụ ma ọ bụ ike dum dị n'ụwa ma ike dum dị n'ala mmụọ ma ọ bụ ihe dị ugbu a ma ọ bụ nke ga-adị n'ọdịnihu ma ọ bụ ike mmụọ na mmadụ ma ọ bụ elu ma ọ bụ ala ma ọ bụ ihe ọbụla ekere o nweghị nke ọbụla nwere ike ikewapụ anyị n'ịhụnanya ahụ Chineke mere ka o rute anyị aka site na Jesu Kristi onye nwe anyị. Okwu nke ọsọ ụwa ekele were na aka ọnụ nye ha nri ka ha rie
wee sị ya, ihe anyị nwere ebe a bụ naanị ogbe achịcha 5 na azụ 2. Jesu wee sị ha, chetaranụ ha n'ebe a. O wee nye iwu ka igwe mmadụ ndị a niile nọdụ ala n'elu ahịhịa. O were ogbe achịcha 5 na azụ 2 ahụ lee anya n'eluigwe, gọzie ha, nyawa ha, wee nye ụmụazụ ya achịcha ahụ. Ụmụazụ ya wee kelee ha igwe mmadụ ndị ahụ. Mmadụ niile wee rijuo afọ. Ha wee tụtụkọta iberibe achịcha fọdụrụnụ, nkata 12 wee ju n'ọnụ. Ndị riri achịcha ahụ dị 5,000, na-agụnye ụmụ nwanyị na ụmụntakịrị. Oziọma Ose bụ ụwa. Na Kristi, okwu nke Chineke n'ụbọchị tata na-ajụkwa anyị ajụjụ wee sị, kedu ihe ga-ekewapụ anyị n'ịhụnanya nke Chineke? O nwere ihe anyị ga-ekwe ka o mee ka anyị gbakọta Chineke anyị azụ? Kedu ihe ga-ekewapụ anyị? Ya bụ ajụjụ anyị ga-atụgharị uche anyị na ya. N'ihe ọgụ nke mbụ nke si n'akwụkwọ onye ama Aịzaya, Chineke na-agba anyị oku wee sị, bịanụ ka unu ṅụrụ mmiri nke ndụ, ọnụ ndị agbịrị na-akpọ nkụ. Bịanụ ka unu rie ndị na-akwụghị ụgwọ. Wee na-ajụ sị, kedu ihe anyị na-etufusi ego n'ihe na-abaghị uru? Okwu nke Chineke na-enweghị okwu nke mbụ na-asị anyị bịa, bịakwute Chineke, anyị gee ntị ka anyị wee nwee ndụ. Ịbịakwute Chineke, ịgbaba n'ime Chineke ka a na-agba anyị obi n'ụbọchị tata. Dị mụ na Jesu Kristi zikwara ụdị ozi enụnwa, ozi ọma nke Matthew chapter 11 verse 28. Jesu wee sịkwa, bịakwutenụ m ụlọ ndị niile adọgbu unu n'ọrụ, ndị eboro ibu dị arọ, ndị ibu dị arọ na anyịkwu. Bịakwutenụ m. Jesu na-agba anyị ka anyị wee nwee ezumike. Ọ bụ mfu ukwu ahụ ka a na-agba anyị maka ya. Ịgbaba n'ime nke Chineke, ịgbaba n'ime nke Chineke ga-enyere anyị aka ka anyị wee nwee ike inweta amara na ume anyị ga-eji wee na-edi wee na-eso ihe nke ụwa. Ọ karịsị mgbe na-esiri anyị ike mgbe anyị nọ n'ihe mfiarụ na n'ihe nsogbu. Anyị na-ekwukwa na onye nwere Chineke nwere ihe niile kacha mma. Onye nwere Jizọs nwere ihe, ya nwere ihe niile kacha mma. Anyị na-ekwe ya n'ukwe. Onye nwere Chineke, onye nwere anyị, Jesu Kristi, nwere ihe niile kasị mma. Anyị na-ekwe ya n'ukwe. Onye nwere Chineke, onye nwere anyị, Jesu Kristi, nwere ihe niile kasị mma. Anyị na-ekwe ya n'ukwe. Onye nwere anyị, Jesu Kristi, nwere ihe niile kasị mma. Anyị na-ekwe ya n'ukwe. Onye nwere anyị, Jesu Kristi, nwere ihe niile kasị mma. Anyị na-ekwe ya n'ukwe. Onye nwere anyị, Jesu Kristi, nwere ihe niile kasị mma. Anyị na-ekwe ya n'ukwe. Onye nwere anyị, Jesu Kristi, nwere ihe niile kasị mma. Anyị na-ekwe ya n'ukwe. Onye nwere anyị, Jesu Kristi, nwere ihe niile kasị mma. Anyị na-ekwe ya n'ukwe. Onye nwere anyị, Jesu Kristi, nwere ihe niile kasị mma. Anyị na-ekwe ya n'ukwe. Onye nwere anyị, Jesu Kristi, nwere ihe niile kasị mma. Anyị na-ekwe ya n'ukwe. Onye nwere anyị, Jesu Kristi, nwere ihe niile kasị mma. Anyị na-ekwe ya n'ukwe. Onye nwere anyị, Jesu Kristi, nwere ihe niile kasị mma. Anyị na-ekwe
ịgbaba n'ime nke Chineke kasị mma ma ọ dị mma ma ọ dị njọ. N'ihe ọgụ nke abụọ nke si n'akwụkwọ ozi Pọl dị Nsọ degara ndị Rom, Pọl dị Nsọ wee zaa ajụjụ ọnụnwa a na-ajụ anyị taata. Ajụjụ bụ nwere ihe ga-ekewapụ anyị n'ebe Chineke nọ. Pọl wee sị mba, enweghị ihe ọbụla kwesịrị ikewapụ anyị n'ebe Chineke nọ, n'ịhụnanya nke Chineke. Enweghị ihe ọbụla ndị na Kristi ọbụla adị n'oge ugbu a ụwa nọ na nnukwu nsogbu. Anyị nọ n'ihe nnukwu nsogbu nke COVID. Anyị ga-enwe ntụkwasị obi siri ike n'ebe Chineke anyị nọ. Anyị ga-eme ihe niile dị mkpa nke anyị ji bụrụ mmadụ ịgbanarị nsogbu ma ọ bụ ọrịa. Ma mgbe anyị gbasiri oke anyị ka anyị ji bụrụ mmadụ, anyị eme gịnị? Anyị ewere ihe niile wee hanye Chineke n'aka, wee na-ayọ nchekwaba nke Chineke n'odudu ya. N'oziọma nke Matiu nke anyị gụrụ taa, di mụ na Jesu Kristi gosipụtakwara nnukwu ịhụnanya na nnukwu obi ebere o nwere n'ebe anyị mmadụ nọ. Jesu ji ogbe achịcha 5 na azụ 2 wee zụọ ọtụtụ mmadụ iri ma rie wee rijuo afọ. Anyị kwukwara ya n'ekwe aza gwara anyị sị na aka nke dị nwelu na-azụ anyị, aka nke dị nwelu na-azụ anyị. Dị nwere anyị Jesu Kristi jikwazi okwu ya nke na akwụkwọ nsọ wee na-azụ anyị nri, wee na-agbaziri anyị n'ime nzukọ jikwazi sakramenti dị iche iche wee na-azụkwa anyị nri. Mụ na Kristi ekpela anyị n'ụbọchị nke taata bụ ka Chineke na-echekwaba anyị, na-agba anyị ume ka anyị wee ghọta ọfụma enweghị ihe ọbụla kwesịrị ikewapụ anyị n'ebe Chineke nọ. Ka Chineke na-anyị gracia na ezi nghọta, ka anyị wee mara n'ezie na onye bụkwanụ Chineke nwere ihe niile kasị mma. Ka bịara anyị site na Kristi Onyenwe anyị. Amen. Ka anyị kwụsị ọtọ okwute okwukwe anyị. Ekwe m n'otu Chineke na ike niile, onye mere eluigwe na ala, ihe dum a na-ahụ anya na ndị a na-ahụ anya, ya na n'otu Onyenwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke bụ na agbata ụwa ọtụma niile, Chukwu si na Chukwu, ezi Chukwu si na ezi Chukwu,
Chineke mkpanga. Maka nzukọ Kristi nke ejiri onyinye amara dị iche iche wee gwuo, ka ọ bụrụ nke na-eweta udo na ịdị n'otu n'etiti mmadụ niile, anyị ayọrọ di nwere anyị. Maka ndị ọchịchị obodo, ka ha kwụsị iji ndọrọ ndọrọ ọchịchị na-akpa oke n'etiti ndị ha na-achị, ka mba dị iche iche jikọọ ọnụ wee hụ na akụ na ụba Chineke ji chọọ ụwa mma rute mmadụ niile aka. Anyị ayọrọ di nwere anyị. Maka ihe anyị bụ n'obi wee na-atụ aja masị ụmụnne anyị ndị ahụ ha dị n'akwụkwọ ekpere anyị, ka ebere Chineke zute anyị niile n'ọnọdụ anyị dị iche iche. Anyị ayọrọ di nwere anyị. Maka ọgbakọ dị iche iche, ka anyị na-egosi ebere Chineke site n'inyere ndị nọ na mkpa aka, ọkachasị ndị agụụ na-agụ ya na ndị na-enweghị ụlọ ebe obibi. Anyị ayọrọ di nwere anyị. Maka anyị niile gbakọrọ n'ebe a maka aja ahụ n'ọbara Kristi, ka omume anyị bụrụ nke ga-eme ka ndị niile agụụ Kristi na-agụ nwee ohere isonye n'oriri a na-enye ndụ. Anyị ayọrọ di nwere anyị. Maka ndị niile nwụrụ anwụ, ọkachasị ndị anyị na-echeta amasị taa, ka Chineke were ebere ya nabata ha n'ala eze ya, ma kasịkwa ndị nke ha na-eru ụjọ obi. Anyị ayọrọ di nwere anyị. Ebelime obi. Ezi Chineke dị ndụ, anyị ebugo mba anyị ebịa n'iru gị n'ụbọchị tata, were ayọ ngọzi gị, nchekwaba gị na mgbasiri gị, nwee okwukwe dị ka egosiri anyị ha site na Kristi onye nwe anyị. Amen. Dimwenu biko donye ndị asọ obi ọma gị nara aja nke anyị ji mmụọ anyị niile ebere gị mezuokwara anyị onyinye ndị a n'ime gị na ndụ ebighị ebi site na Kristi onye nwe anyị.
nwe anyị nọnyere ụnụ welite n'obi elu ka anyị nye ndị nwere Chukwu anyị ekele kwesịrị ezi bụrụkwa anyị si ezi na nsọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile onye anyị nsọ Chineke chike niile onye ụwa tụ ụwa site na Kristi dị nwe n'anyị onye jiri ihe mere o nwere maka mmehie mmadụ kwere ka mmụọ ya na Virgin Maria ọ gbapụtara anyị n'ọnwụ ebebe site n'ọnwụ ọnwụ n'elu obe bịa si na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebebe n'ihi nke a anyị na-eso igwe ndị ọma niile nke n'igwe na-edebube gị oge niile n'ukwe na-asị na anyị na-esi eso gị na-enye ndị nsọ anyị na-ayọ ka ido onye ndị a nsọ site n'ịgbasa ahụhụ gị ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara onye nwe anyị Jesu Kristi onye bịara tupu edinye n'ọnwụ jiri aka ya wee na-alụ were achịcha anyị na-ejere n'otito nyawa ya nye maazị ya sị nara nke a ga-ene ya unu niile ka bụ ahụ m ka a ga-eduru nye maka ụnụ etu ahụ ka o si mee mgbe ha chiri nye anya sị buru iko mmanya anya kwa na-ekele n'otito onye nwe maazị ya sị nara m nke a na ọnụ ya unu niile ka bido nke ọbara m ka ọbara ọhụụ dị ebebe a ga-agba ya n'ihi ọnụ na n'ihi mmadụ niile nke ụgbọala njọ demenụ nke a na ncheta nke m n'ezigbo nwa atụrụ kpọbata ha na ndị ọzọ ndị nwụrụ anwụ ihe kemgbe gị biko mere anyị niile ebere ka anyị so n'ugbe ji mara na ngọzi ndị nke Chukwu Josef dị nsọ dị ya ndị apọstọl Eugene dị nsọ na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa a wepụta ndụ ebere ka anyị sorokwa ha na-eto gị ebube site na Jesu Kristi nwa gị ihe anyị na-ekere eke na-eso ya bụ Kristi na-esikwa n'ime ya na n'aka ya na-edekọ n'otu nke mmụọ nsọ na-enye gị bụ Chukwu na njike niile nsọpụrụ n'otito niile site n'ụwa tupu ụwa niile.
zọpụta anyị nara ego osi pụọ na ajọ ihe niile were ebere nye udo n'oge nke anyị site n'aka ebere gị ka zọpụta anyị na ndị oge niile anyị wekwara nsogbu niile were chekwa dị nsọ na-atụ anya maka mbịaghachi ka nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi nwa ndị apọstọl gị udo ka m na-ahapụrụ ọnụ udo nke m ka m na-enye ọnụ elekwana anyị na nje anyị kama lekwasị anya okwukwe nke nzukọ gị nye ya udo na edebe n'otu mgbe niile uche gị siri chọọ gị bụ ededị na-achị ebe udo ngozi kwubatara mgbe niile. Lee nwa atụrụ nke Chukwu, lee onye kpochapụ njọ nke ụwa. Anyị niile nwere isi ọma ndị a kpọrọ n'olili nke nwa atụrụ Chineke. Nsọ ga-ewetara ka ahụ ọbụla Kristi bụ anyị udo na ndụ ebi ebi. Ekpere nnata oriri nke mkpụrụ obi. Jesu nke m, ekpesiri m ike n'ezie na ịnọ na sakramenti Eucharistia dịgasịrị nsọ. Ahụrụ m gị n'anya n'obi niile karịsịa ihe niile. Maka ihe ịhụnanya nke a, njọ m niile na-ewute m n'obi nke ukwuu. Arịọ gị mgbaghara maka ha niile. Ọ na-agụsi m ike n'obi ịnata gị, ebe m enweghị ike ịnata gị n'ezie ugbu a. Biko, batanụ n'ime obi m ka e bụrụ nri nke mkpụrụ obi m. Ejikọ mmụọ m ọnụ na nke gị ugbu a. Ekwekwana ka nkewapụ onwe m n'ime gị. Amen. Thank you.
ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị iwelela onyinye gị nke si n'eluigwe zụọ anyị. Ike ịzụ anyị anaghị agwụ gị. Anyị na-arịọ gị ka ị nọnyere anyị oge niile. Biko chekwaba anyị ka anyị wee tosi ịnata nzọpụta ebe site na Kristi onye nwe anyị. Amen. Anyị nwere obere ọkwa onemone. Tata bụ ụka nke izizi na ọnwa Ọgọst ka anyị si wee malụ ka anyị si eme ebe a. Ọnwa Ọgọst bụ ọnwa anyị wepụtara iji wee tụrụ Chineke mma, iji nye onyinye were kelee Chineke etu o si na wee dị. Anyị ka ji ndụ anyị n'aka na ihe ọma niile Chineke mere anyị. Ọ bụ eziokwu na COVID-19 ji nsogbu ewere bịa, ma ọ bụ site n'ike Chineke ka anyị ji wee dị ndụ tata wee nọrọkwa wee na-ekele ihe. Ya bụ anyị ga-eme ka anyị si eme. Anyị ga-enye onyinye anyị dịka anyị si wee kwuo n'arọ nke a nwa dịka o si wee dị. Ọ ga-abụ monetized nọ ihe ọ bụ. Ihe ọ pụtara bụ ka anyị lota ka anyị si eme. Anyị nwere zones anyị, Archbishop Mary, Blessed Iwenetansi na Bishop Shanahan zones. Anyị na-ada agba mbọ sọmpi ka amalụ ndị ya emekarịnụ etu ọma ka anyị ga-esi were emekwa ya. Etu a ga-esi wee na-eme bụ ka anyị si eme na mbụ. Ịmara etu o si dịghị mma isi kelee Chineke n'arọ nke anọ. Ipulejie ya, itinye ya na envelope, dee afa gị, dekwe na zonu nke ị nọ na ya ka e were tinye ya n'aha ndị zonu gị. Pleji ị na-eme, ị nwere ohere iji were nkwụ ya. Ị nwere ike ịkwụ ya ofu nkwụ, nwee ike ịkwụ ya na nwayọọ nwayọọ, maka anyị si wee kpọkọtakwa oge a ga-agbakọ ka amalụ zonu ndị nke ọ bụ ha zọkarịrị na mpi. Ọ bụ ndị kwụrụ ụgwọ oge amaghị eji were gaa ya agbakọ. So bido tata wee ruo na ngwụcha ọnwa nke Ọgọst, ma ọ bụ mgbe a gwara anyị na ọ ga-akwụsị. Ụka ọbụla, ụbọchị ọbụla, ụbọchị gị na ezinụlọ gị chekọtara na unu ga-ekwe nkwa ma onye onyinye nke unu tinye ya na envelope, memụọ ya to ya zon. Itinyezi ya na envelope, ị nwere ike itinye na mail, mụọ ịbịa tụnye ebe na befada ebe a nụ ebe esi etinye leta. Ka anyị gbaa mbọ ka anyị nwee oke anyị were tụọra Chineke mma. Dịka anyị si ekwukwa, ọ na-agụ anyị agụrụ ilekwa ụlọ ụka ozugbo, mana ụnụ ghọtara ihe anyị ka ji nọrọ ebe anyị nọ. Anyị ji eme etu anyị si eme, mana oge adịghị anya anyị ama anyị jikọta onwe anyị. Ọ bụrụ na ilo anyị a na-eme ya, mana etu o si na wee dị, ihe ọ pụtakwa bụ nke ọbụla anyị kwetatara anyị eme. Anyị na-achọ ndị enyemaka, ndị niile ya hụ na ka anyị kaba n'ilo na ihe niile ya aga n'ihu, ka ọ ghara ebe anyị bido anyị akwụsịkwa, ma ọ ebido ụmụaka onwe onye eji ụmụ ya aka, onye pụta ọmakọba nwanne ya. Ka anyị si wee mmanụ COVID
Igbo amaka klaasị na-aga n'iru dịka esi ama n'ọkwa wee na-elotere ndị confirmation class. Ọ ga-ebido na Septemba. Confirmation class ga-ebido Septemba. Registration na-aga on kịta. Ọ bụrụ na ị nwere ụmụaka ndị nọ high school ma ọ na-abanye high school, ọ bụ ha nwabụ ndị dị torugoro ịkwụ aka n'isi. Ndị dị etu a biko kpọọ ọnụ ọfịs. Ịkpọ ọfịs, ọ bụrụ na onweghị onye zara rapụ ozi, a ga-akpọchiga gị azụ. Nwekwe n'oge ụfọdụ nwe ihe gbagharị ga amarọ. Ịkpọ ọfịs ya akọwara gị ya na ọ ka esi eme. Baptizim a na-eme na parish ahụ. Kpọọ ọfịs ka ibu ukwe baptizim. Ọ na-adịkarị na 4th Saturday of the month. So 4th Saturday in September a ga-enwe baptizim ebe a. Enwe ndị enwere ga-eme baptizim, kpọọ ọfịs ka gị na ndị nọ n'ọfịs kpazie nkata maka ya. Ofu onye otu anyị ya na nwunye Marius Akọ na nwunye Eugenia. Nna Marius nwụrụ ụbọchị ụka gara aga. Mama Marius nwụrụ ụbọchị Tuesday gara aga. Ihe ọ pụtara bụ nne na nna ya nwụrụ n'izu ụka anọ gara aga. Ya biko ka anyị si eme ka anyị kpọọ ya. Mana mgbe ọ kpọrọ m na-ekwu, asị m ya na ọ bụrụ akpọ ka ọ ga na-ebe na ọ ya ekelebe Chineke maka nne na nna ya ha abụọ akarịchara 100 years tinye njara n'elu ya. Marius na onwe wee na-ekwu na ada nne ha dị 85 years old. So Chineke gọziri ha ka anyị kpọọ ya. Mgbe o ji na-were mee ọ bụ mmadụ nararị ya. Nne na nna ya nwụrụ ya si ofu ụbọchị ka anyị kpọọ ya. Anyị mara ka anyị si eme ka anyị meruo ya. Anyị wee na-elotekwara anyị niile ka anyị ghara idozi ekpere na-enye Chineke ekele maka ọgọ ya, na-ayọkwa ya ka ihe a dakwasịrị anyị ka ọ bịazie ka ọ naba ọsịsọ. N'elu ya kwa ka anyị kelee ụkọchukwu anyị bụ Jude Umeobi ka anyị kọpụrụ ya aka. Daalụnụ. Ka anyị kelekwa mmadụ niile, ndị parish anyị na ndị ọzọ niile sinyere anyị na njemasị nke ụbọchị tata. Anyị na-ayọkwazị ngọzi nke Chineke, nchekwaba ya na obido ya oge ncha site na Kristi onye nwe anyị. Amen. Onye nwe anyị nọnyere ụnụ. Ka Chukwu ji ike niile gọzie ụnụ, Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka anyị naba n'udo na bisa kwụsịgo.